share this video. Nwachukwu Uba, I greet you. Because I want to join on this broadcast, share this video. Yeah? Can I click on like and love? Click on like and love. Click on like and love. Yeah? How about Fusiana? You will not see them. They have run away. They have disappeared. Yeah? Hey, disappear, go. Kele be fano. Olo nyo so kita. Mada aya no hife. Yeah? Olo nyo so. Why is it that your face is not always bright? Emeka mama enes na manya n'ihu o. Enes na manya n'ihu na onwe hife, onwe viji hu meme. O nwanne m. Enes na manya n'ihu na onwe viji hu meme. Given to even neku, what you need is even neku. You gotta go. If you need the even neku, if it's not no mapota, you need to read there again to wave VG who maybe. Oh, my wife, you are there, Nemanja Niru. You know, yeah? Kill it before no. From nowhere. I say, on a lot of 4 decking. Yeah? I say, on a lot of 4 decking. Me pay. Kita kono fulu clearly. Kita kono fulu clearly. Ebego esi welu 4 dekins we pota. O pota kwa na bia dispute o ife kwuru. O pota go bia dispute ife kwuru. E ya no ndo otu ye afro ebe agbalanze bia re justify ife nwe hisi. Wo ba no nwu na ayo. Wo ba no nwu na ayo. My happiness unu belong to the minority unu belong na ahụkwụ nke ndị serite isi a na n'olu ha no. Nya my happiness unu belong to ezubota minority. Una usu enwe hodo ono. Usu enwe ha ono. Una ya dị okwu eziokwu. Ana m ege ife agbalanze na-ekwu. Agbalanze na-atatogheri ọnụ. Agbalanze na-atatogheri ọnụ. The worst part unu onye ọwụna na-eclaim na ọ na-ekwu eziokwu. Ife mmekwu uwe eziokwu. Eziokwu dị n'okwu a ka mmekwu. Agbalanze na-atatogheri ọnụ. Onwere dị ife ụmụ oyi ekwu. Ọsọkwa enya wụrụ na anawo 1 billion. Mụ na agree na ife mmenye gị 20 million. Mgbe ejelewa ana ị na-atatogheri ọnụ. Iyekwu eziokwu. Iyekwu eziokwu. 200 plus of land na Umuoji. Ka go na ndị nwa na discourse chaalụ. Ka go na ndị nwa na discourse chaalụ. Ama nke esi eme real estate business. Enwere ike gbago na ife ya drop ife doka 5 million. E drop 5 million then eba n'ime ana. Eba n'ime ana. E drop kwa another money. Iye say to ana akwụ ụgwọ maybe after every 2 months, after every 1 month. In an update payment. Nyaka ndị mmadụ lesere iwu 200 plus of land. You must be 200 plus of land. Also kwenya wu na-elewelu ana ahụ n'ọnụ 1 million. Also kwenya wu na-elewelu ana ahụ n'ọnụ 1 million. If owu 200 million. Iwe kwe 5 million. Wee je leva hana. According to Accusations. O nwere ofu onye kwuru 10 million. According to Accusations. Iwe je leva hana ikekwu ileta na 200 300 na diana iwori eje n'ofu dekin instead of ihe wuruzie ego jenye ndị nwa na fa imokworo nwere ife dị iche na na oputara 800 million oputazie na-ekwu na onye go nda 100 ka iwe mmanụ ka this guy si agha aghụghọ ka iwe mmanụ na this guy wee ekperima Kiwe man at this guy wonyori. Or say millions of naira ko nyeru ha. Or say uno nyeru ha millions of naira. Yeah? Millions of naira. Uweje mwene kata payment slip otiri. Mwese no 2 figures. Nya mana no 2 figures. Not to talk of 3 figures. We fedo before 00006 yeah. Before that 6 zeros. Oh yeah. Say mpano. Na figure
na figure o kachiri ife ahụ a single number ka ọwụ ọdụrụ double and ọdụrụ triple maka na ọ wụrụ no number ito ebe a let's say no 100 million o ya esi etu a kaye mana for the fact that no just mechie ye one o gosi no a single figure ka ekperima pụta na Facebook na-eti mkpụkpọ now ka ngwa unu anyị ma ọlụ a ịghọtago imagine imeghepụ ọnụ kwuo hundreds of millions yeah thank you Chukwu daalụ Sunday o meghepụrụ ọnụ ewe kwuo hundreds of millions why na payment slip nke nyanwata iri with the same payment slip je pakitiri je nene ebe o tiri that payment slip if no a single figure ka o mechiri ife ahụ so no hundreds of millions. Now this is the deal gente ka ịghọta this is the deal ịghọtago ife awọlụ ka esetiri eseti na ka esi alụ ọlụ a na ka o si alụ ọlụ a o were na 5 million je deposit ndị a n'aka number 1. Now this is a transaction ebidoro from June last year according to him. June, July, August, September, October, November, December, January, February, March. We are getting to the 10th month of this transaction. We are getting to the 10th month of this transaction. Now, sensing that na nde guru ya na n'aka ya ebido n'inye ya nsogbu, of course, ụfọdụ nde guru ya na ya ebido n'idisturb maka allocation. Kelu ụbọchị anyị eme allocation or na anyị emezi allocation or na anyị emezi allocation. You gotta go. Even mụnwa, I also ventured into real estate, so I know what is involved in real estate business. I know what is involved in real estate business. You gotta go. Now look at what happened. Look at the game here. Look at the game. Look at the master plan here. The moment in the Goluya na na-enye so o were raise that alarm. O raise that alarm. He wasn't expecting na ndị Umuoji ya respond immediately. O she no ye use media advantage. O she no ye use advantage o ji wee ka ha wee nwee voice na social media. O she no ye jiye wee lụọ jobo ga. Ịghọtago okwu ye ka ndị gụrụ ya na wee sị so no jeri go ana egwuo ye wayo na-egwuri ye wayo hundreds of millions. Ha na anyị enwe ndidi ịghọtago andị ka i wee mmalụ na onye awụ onye ori onye ji polisi wee je buru alụsị egwu global, onye ji polisi wee je buru security guy na-alụ na Umuoji during the time of Ebudon jere Umuoji, onye ji polisi anyị amalugo about 2 or 3 incidences ebe Mathias ji polisi wee je arrest mmadụ. Mathias wee sịgụ na ọha eme ife polisi ịnụrụ ka o kwuru na video na ọha wee eme ife polisi no court maka ọma na court na-eteki time. Oh man, no use police. Police will do investigation. Pay attention. O we say no happen me for police. We look at the police. They go do men that arrest number 1. If they may arrest, charge say to court. Or so no happen me for Maximus Patrick Ezigbo Mado. Or say no happen me for police because Igbo police jeme mad arrest. Police yemi investigation. At the cost of police doing investigation, police will find out that na a transaction of about 800 or 200 or 500 million that you have only deposited 5 million, which stand to be refunded. Yes, it can be refunded to you. Now, Owesiunu no call to direct. Owesekwa again. Na ndị real estate na-achị ije go ebe ahụ
na unu jegolo ebe ahụ na unu na-enye ejegido kọtụ jee kọtụ 10 years. Ife a na-agwa ndị golu ya na kịta ahụ ka ha wee malụ na-enwego case and the Lord determined to follow this case to the logical conclusion. He is indirectly buying time as a perimowu. He is if I will finishing job call. If I will finishing job call. E wata go. Ese ti shagolo. No ke finish ze di olo. Ka aye sisi we finish di olo. Ibu batasi unu na egwuri ewayo. Unu noruzie na eme na egwuri ewayo. E wata go. Una na exercise patience. Ana enyezu unu update na eje court na oka echi niile na eje court next week na eje court next month na eje court next 2 months na eje court next 3 months before mani fe na-eme eje court 1 year maka police ye enye aka me investigation gosi ndị mmadụ ife ọwụ kolokolo mana court wo aya emegido adjournment aya adjourn case before mani ife na-eme oga 3 years, 4 years, 5 years. Yes. Oh, my uncle Golana na Newi. My uncle Ketor Madu weto papa Golana na Newi na 2010. Na year 2000. Ekpegidoli iba na no close to 10 years na court. Before we be resolved well. Now, in a case like this, in a wayo case like this, in a ohianyocha case like this, you will look at case where piachiye a man na perfect finishing to that job. You gotta go perfect finishing to that job. Ayewa akwaka egente. You gotta go. Akwaka egente donu biko ka I go comment ngulu ezigbo o say ezugo deposit is deposit as long as the seller accepted it unless there is a time frame for the announcement. Ifele mewukwa ngulu, shame on you agadi nwoke na agwufe ifele ahe mego nwelo shame mbugo ngulu nwelo shame in a business worth over 300 million with somebody getting to 1 year. The only money he will deposit in 5 million. He saying deposit is deposit. He fell out a businessman. I'm on me feel no ganeme. More na nango bala. Yeah. Only 200 plots of land. 200 plots of land. Insecure nango bala. Ego omena na kwuru na wegone. Ego mena na akwụrụ na wegone. Eh? Ego mena na akwụrụ na data na alone wegone ka ọwụ. Eh? Ego mena na akwụrụ na is over 3 million. Ego mena na alone akwụrụ na is over 3 million. Nyaka ị na-asị m na igolu 200 plots of land from mmadụ getting to 1 year. He deposit here 5 million for over 1 year. Eh? For over 1 year. Traditional worker, I greet you. For over 1 year. Yeah? A same na deposit is deposit. Businessman. I'm not me feeling na Ghana. Yeah? Ndị mmadụ wee gome ya na wee kuchasịcha ya na iwere ego ndị mmadụ jee rụọ for decking. Yeah? Iwole ego ndị mmadụ jee rụọ for decking. Pụtazie were kamera maka na ifilu no ịrọshi ha to social media bịa tie mkpu ndị mmadụ asị ewo. Imagine ọwụlụ na this secret elikio obebe na-ekwurie wayo hundreds of millions. Okay, ọwụlụ kịta na gulu kịta ọwụlụ kịta na gulu a kịta dewere ahụ na ọmụ ife ọwụ na gulu a mụ ife ọwụ na gulu a mụ ife kịta. Let us assume kịta na gulu mụ ife. Ndị otu m, let us agree kịta
na gulu mu ife ayi mako no ma o mana let us assume that na gulu mu ife ebo na claim no mu ife 5 million and hundreds of millions or who the same. It's a question I want Gulu to answer me. 5 million now hundreds of millions of wofu. Now what is the aim and the intention of calling hundreds of millions? Why what you paid was 5 million? I am asking. Gulu onye amamife, deposit is deposit. A request to Gulu can send. No kata accept all request. Ke be ba bia me Gulu. Ke be come ife na ko. Yeah? Ebi filulu ni mu ife Gulu. Mwe joga ajuju. Ebi siri na deposit is deposit. Geri ife batara na mgbe ọ na-eti mkpu na Facebook. Na ọ gwa ndị mmadụ ego no deposit ni. Ke ife batara na okwu ego no deposit. Geri ife ji we say hundreds of millions. Whereas ni ife okwu 5 million. Yeah? Yeah? Channel of Truth to say they have an agreement that after 2 weeks he will complete the money and they signed it. Yeah? Whether an agreement hamwelu or 2 weeks or 3 months, the fact remains that a business transaction that lasted for 1 year, 5 million is poor deposit. Yes. 5 million is very poor. Now, for him to come out and they cry that Nahana play hundreds of millions, with criminal intention. Criminal intention. Now, what is that criminal intention? I have said it before. The criminal intention is that a lot of fans here Igbo and Umuoji. Let me tell you, a lot of fans here Igbo and close to Mado 50. Akugugwana ikekwo akutago over 400 over 500 million nana. Because for nyama epo hundreds of millions. Ifo gosere na ndekwe ugwo na aka ye akugo over 100 million nana. Let me analyze it to you. Kiwegota. Yes, and for him to say hundreds of millions, iwu na emu ofuonye gogodulu ana, let's say no nila na 2 million. Enwere ike enwegodo ofuonye gogolu 20 plots. Onye go 5 plots. Onye go 7 plots. You got to go hundreds of millions is aimed at making them, because of no depository 5 million. Onye go na 20 million ya say. Ke look and see we go see na 20 million. A deposit 5 million. Man no depository hundreds of millions. Ngwa go na 20 million. Amalo ni ego nke yu kana ngori ala. Na ego ezuru yezu. Amon no na gota ko ife na-ekwu. Amon no na gota ko ife na-ekwu. Owuro ni igola na 10 million or ni igola na 15 million or ni igola na 20 million. Ekwuzie na anapụrụ hundreds of millions. Iwe nwalo ni na ego nke yu kana anwala. Man okwu na anapụrụ 5 million. Ya si no igola na 20. Anapụrụ 5, 15 ka dono. Onwere criminal intention na that video melu. Yes. Onwere criminal intention na that video melu. That video melu false alarm. Oreziri intentional. Oreziri alarm intentional. Aimed at misleading his customers. Aimed at misleading his customers. Yes. Ọkpachanya me ife o ji wee mee ka ndị gola na n'aka wee sị na-egburu ya wayo. Yes, also yes, Mathias made a mistake by not telling the man how he operates his business or enter into partnership or joint ventures with the landowner. Gunu noreba na disgrace yari onwe. It disgrace yari chi onwe report. Noreba na eto onwe ule.
tewe onwe ulo ihe techi onwe ha ka ịpụọ ịghọtago itechi onwe ulo ịpụọ unu aghọtara ebe m na-eje na agba ọnụ na-aghọtara ebe m na-eje now ka o mechaa lọta vidio ife nna afụzi ebe niile ewu hey nna na Mathias na-eti mkpu o na-egwurie wayo wayo ndị mmadụ a na-emeziri ya simpati ndị mmadụ a na-emeziri ya ebele ndị mmadụ a na-emeziri ya ebele ma ọ wụdo onye biri moto high purchase wee biu moto n'ọnụ 5 million for over 1 year wee gwago na agba high purchase ya wuru nwayọ na-akwụ ụgwọ after 1 year o wee wuru na ife kwụta n'alụ na moto ebiri 5 million 1 million ọkpa ahụ ka na amaghị ejije Jos ana m ajụ na ajụjụ ọkpa ahụ ka na amaghị ejije Jos owulo kwuru ọra ndị Igbo ile ha na-aghọ ka bread rezọ ile ha na-aghọ ka rezọ ọwụla afọ onye ọzọ ka akpọrọ kịta ile ha na-aghọ soma best autos ile ha na-aghọ nwago ile ha na-aghọ olore na nke Mathias today unu wotatawa technicalities do in business whereas to others technicalities may exist, but in his own, we have seen a deliberate intention to defraud people. Why do I say it's a deliberate intention? Why mention hundreds of millions when you know that they go equal 5 million? What it means is that you have collected money to the tune of hundreds of millions. That is what it means. That you have collected money from people running into hundreds of millions. And that is why you can come on Facebook to say that Namado Najehu hundreds of millions. Why na sleep unkitili a single figure keep ushili. A single figure. Jena that sleep otili. Oh no 100. Oh no 100. Yeah, man, 100 never. Man, you didn't even you catalomefa, you catifa. Manu ne go una aporefa. Do less than 10 million. Single figure. Yes. Because all single figure number we ve ushireva. Nyaka abịara ana akọrọ m akụkọ ụna afụ bụ ife ọkwọ sịrị na reality ọwụla anyị ọkọwara anyị reality of life mana ai ndị ala ewe ọkụ Nigeria jee gbaye jee na o meanwhile you go to move carry remote if hey okay, let us continue. Wilfred, ijulu ezigbote ajụjụ. Kelee ebe jike moment of truth no. Psychophants. They are psychophants. Ya fuye anywhere. Ogbafuona. Okwuruokwu ndị Igbo gbapụta ile ya na agbaka rezo mara nchala
Kelebe jike moment of truth no. Let him come out. This is the time. Gwakudu no Mathias no ga hotolo. No well criminal intention o juweto ga. Why will you say that you need hundreds of millions, whereas if you need 5 million, that is business, which is normal among we business people. It's either you take loan or via initial deposit. Sometimes you don't need to pay. You just discuss with landowners, sell and be paying them. It's a norm. Na kono kande buwa charisi. Na kono kande buwa charisi unafu buhife. Unafu buhife. Na kono kande buwa charisi. Unuchena ndono na hana emife unde iti bori boko na hana emife. It is a norm. Ina na suo yiwo. Ina na suo yiwo. Ina na suo yiwo. Yeah. Yeah. Ina oyiwo ke ka na aso. It is a norm. Ina na suo yiwo. Suo yiwo iye mecha su Igbo ma oso Latin. Ika na aso grammar. Iye mecha su Igbo ma oso Latin. Onye go na discuss na agreement you cannot hold. You have defaulted for your agreement. It is normal. It is normal. It is normal. Ọwụlụ ni nyelu matematika ego maka anu Umuoji. Je jide. Gbe nyanye ya ego. Je jide. Gbe nyanye ya ego. Thief uko nke ngopụta na nga ọkpala akwụrụ ụgwọ cash. Yes. Nke ngopụta na nga ọkpala akwụrụ ụgwọ cash. Na so land business be. Akwụrụ ụgwọ cash. 1. Then 2. In some cases, we are in the real estate business. Ndano into real estate business. Na make deposit. At least, ama what lebe 200 million. He deposit go to at least 50, or he deposit at least 20. He deposit what 20. Yeah. He deposit what 50. Okay, say me. Or need deposit refer to kebe 20 or 30. Caterpillar banana. If you no one de bien so, he deposit what some money. Etiwe block nana. If you no one de bien so, he deposit we go. Etu akiyesi make do we kwucho ụgwọ. Or he puta, you will 5 million naira, nye dem mmadụ na 200 plus of land for over 1 year. Ile koche and ile na more than 100 million nana. Obi aso buhudu self ka iwere ego ogo 20 or 30 ka iwere ejekwa so bi nda n'aka. Iwe rigot nwe ifele ibe na Facebook ibe akwu okwu. Unu na-enwekwa obi na Nigeria. Unu na-erikwa ojorima na Nigeria. Ya? Unu na-erikwa ojorima na Nigeria. Na only Naija una dey do cash things. Una dey do cash things na why una economy no dey grow. Thief uko e agwa na ayi a plus of land oni nwere n'obodo ino. Bidonu ba ye gwa plot of land oni nwere n'obodo ino. Ebe a na-enweta credit. Gwa ya estate nya, gwa real estate properties one I nwere n'obodo ebe ino. Gwa ye properties oni nwere n'obodo ebe ino. Ka ị mara no. Ono biara cover okwu asị. Yeah. We are waiting for him. We are waiting for him. They defend the nonsense. They defend the nonsense. If okay, me wo bia na video ahụ meru. Ogwaye. Obia na that video meru ogwaye. Na mu kwele nda 5 million. Na mu kwele nda 5 million. Oya si no nyelu hundreds of millions. I am asking you, we are not fools. Can intention would you use that word? Hundreds of millions. People will not 5 million.
thief uko if in a call abstract nonsense in a call. Eh? In a call abstract nonsense. Dangote Jena loan. Mathias Ezeaku Jena loan. You gotta go. If in a call nonsense. What I am asking you, come and a 5 million or to normal. Come and a 5 million or to normal, not a normal terms of agreement in a business. Kerife Batalo, no, or admit you not for 5 million. Why would you use hundreds of millions? It is a question. Eh? It is a question. Able na 5 million or a normal term of business. It is not out of business. It is the right thing, Kobe, right? You must not pay cash. You can agree with people. Now, able man na business ya follow normal terms of agreement ya will. Kerifo Tatalo no admit no deposit in that 5 million. Why would you use hundreds of millions instead of 5 million? Come and no make the right thing. Come and no follow the normal agreement in will. Why did he use the terms hundreds of millions instead of 5 million as agreed by them? Eh? As agreed by them. He simply used that illustration so that he can cow the numerous people who go to Ghana. Can we believe on millions of have to be Neji did deposit here for Anna, Neji Ghana, Maneguri Wayo. Whereas Negunina seat is somewhere and more, Ebeji well, 4-story building. I will not tell you people what to do. You want to go? I will not tell you people what to do. Oje Woluli saw color, wake up at 1.5. You want to go? Yeah? The same 200 plots. The same 200 plots on a book. I secured 200 plots. Nango Baba. Yeah? Ego men and apple na carry 3 million. Ego men and apple na carry 3 million. Yeah? Nyaki Srim Nije 5 million where they go 200 plots of land in Umuoji Nkebaya. No Umuoji Nafo. Reality this is the second one. The first one, oh, I am in danger. I am in danger right now. Eh? The second one, court. Go court weje biadego mazem madike weriye. Bako mana court case cannot end in 1 year. It cannot end in 2 years. It cannot end in 3 years. And when the kids court wa 10 years. Now, what is the fate of Ndemine Nyekonyoriega? Especially the fact that he did not remit that money they paid to him. He did not remit that money they paid to him. Yes. He did not remit the money Hakurie, but all that no remit at least 30% or 40% of ego Hanyerie. Or we balance here with hundreds of millions so on. Let us assume that on a total amount of money on Atagona now is 300 or 350. And the no remit in the one now 100 or 150. On a pussy hundreds of millions or that by it must be for hundreds of millions and the 5 million. It must be for hundreds of millions and 5 million. Eh? Eme per car stand. Law for decking. Law shall for decking. Low area office complex. Low 1-story office house. Maybe na Koputipa. Just 2 years ago. Onye no stand by you tale guy a couple tipa tipa yo burie but kita e batazie na garage if about tipa 7 or tipa 5 akopocha gola akopocha okporo mwe eju se ogunu na eme owuzuku gumbola o nwere onye ngwa ekwugo nya na program meba na ife
Mathias na-eme na real estate ọ na-eme ewu olu oje negotiate with ụmụnna olu oje negotiate with family ọwụlụ a middleman ole a na ahụ nye ha ego ha wụrụ nke tii na akpa egwugo nne ugboro one agwago nya ndị mmadụ ugboro one ndị sịrị m na Mathias nọ into real estate ngwa ha yes ọ nọ into real estate but look at what he's doing. What he is doing is not a middleman ka ọ na-alụ, it's more like an agent ka ọ na-alụ. Ole or return on the way ego o won't get in akpa. But this one he decided to be greedy. O decided to do greedy na this one. O wee dọpụta ya ọkpa n'ilo. O wee dọpụta ya ọkpa n'ilo. O wee dọpụta ya ọkpa n'ilo. He was a 5 million nye ha if he only were na-ekedo ha. Bikonu any real estate company chọrọ ije gola na Umuoji jenu golie ka balance ya 5 million ya. Any real estate company chọrọ igo na Umuoji ahụ jenu golu ye kwụọ na ụgwọ ka balance ya 5 million. Onweghị ife ọ ya eme mba ya efe kwụọ na ya unless na ọ pụtara with evidence aka nwere benefit of doubt a na-enye. Benefit of doubt a na-enye ewu na ọ pụtara nkịta wepụta transaction slip o ji wee kwụ nda hundreds of millions. Mana ọ bụrụ na o wepụtara transaction slip o ji wee kwụ nda hundreds of millions, it means na o jere isuru anafa n'ohi ahụ ele 200 plus of land 5 million anywhere na Nigeria. Wee ebe ihe gota 200 plus of land 5 million anywhere na ana Igbo ebe anyị nọ. Onweghị Ezugo, that is business. N'Enuguru mgbe oge nke Accusations, it is not business. Abi oge nke Accusations, it is not business. Oge nke Nwago, it is not business. Oge nke Summer Best, it is not business. Olora na nke Mathias ọwụrụ business. Unafu bụ odife. Aka ahụ ụnụ na-atụ mmadụ etu a ndị ọzọ ya ada atụ ụnụ mana ụnụ amaghị. Oge nke Accusations, it is not business. Oge nke Nwago, it is not business. Oge nke Summer Best, it is not business. Even na nke Okwuluọra ndị Igbo last time it is not business. Olora na nke Mathias ụnụ ma no business. Olora na nke Mathias ụnụ ma no business. So ụnụ mashari no business. Ụnụ mashari no business. Local government Anambra State. So ebe m nọ n'Umuoji, onwe ihe nchọrọ igosi gị na-achọ imebi ihe n'Umuoji. Na-akpọ ụmụ Igbo niile, na-akpọ ndị Umuoji niile m na fadị na mma. Ụmụ Igbo bụ okotu. Ka unu bịa n'ihe achọghị imebi ebe Ezeaku Ejiofor nọ. Ebe m na nwanne unu ofu onye nwanne unu nọ. So bịa na ka m gosi unu this property na-achọ imebi ihe kịta n'Umuoji. So ụmụnne m ebe a ka m chọrọ igosi n'Umuoji. Anaghị na-afụ n'Umuoji ka ọ dị n'akụkụ Mercy Girls Secondary School. Unu n'anya unu afọ ebe ọ dị na ọ dị ime the property bụ ihe na-ekọba gate ọfụma. Ihe ime the property as you can see ebe a bụ ime ya onye na-abịa ime the property. Now apụta na June 2024 my site manager Umuoji dị Idemili North local government Anambra State. So ebe m nọ n'Umuoji onwe ihe nchọrọ igosi gị na-achọ imebi ihe n'Umuoji. Na-akpọ ụmụ Igbo niile, na-akpọ ndị Umuoji niile m na fadị na mma. Ụmụ Igbo bụ okotu.
Kono Biani, I try to maybe Ezeaku Ejiofor no. If Mathias make it out, exactly even Madam Kilafaya Kilafa 1 year no na COS case. Kilafa 1 year no na COS case je na kono ndem mmadụ ego. Shozie ka o were okwu ora we na defense. Exactly if we Mathias na eme eba. Gente, if I na well raising false alarm. No. So Biana can go to this property. Nachi may be here get Umuoji. So Munam Aba can try to go to Umuoji. And I na phone Umuoji called it. Nakoko Messi Girls Secondary School. Ununaya una fair body. Now all the made the property being here, they cover gate of yeah, he made the property. As you can see, Abba being here. Abba Mambala. He made the property. Now, up to June 2024, my site manager, when I manage property in Ogoda, where the Gutam Sino, Anana, Mother with area, Umuoji, not the 200 plus. And see, okay, what I just fear. Now, guys, I know. Where's the what I just fear? I went to them drum biaba. I went to them Jabulana, engineer Emeka Enu. Bobapa. Village Umuoji. Oyana about engineer Emeka Enu. Onya Okale Titi Umuoji. Owe Bob te document and eba. Gwam no onye nweba Peter Iluezo. Peter Iluezo no ya nweba. Na muna de man ga afu mboso ga akwannia. De man bate kwannia kolum je muna de man kenecha. I work with business ana no. Pa wele simeba. So the man sim muna PA ube. Ni ha muna PA utarisi okay that I should do everything through his PA. Niru ndini ne dumu webia. PA ugide kuche what I can number the man Access Bank. Here afukwe aba. No more made deposit. Only millions of naira since June last year. Next 2 months no me million. Oh, millions of naira. Hey, Mathias wait very much. Oh, then goes to where would then goes to where would we feature 1.5. Let it go. Let it go. Where if you share 1.5 M okay, never. Millions of naira in account. Millions of naira. Engineer make no go. Engineer no we. Make engineer only na toka sugar. Ndunge usi ato. Ko to na ko bro no ya na ato. Ndunge usi ato. Osim no my case na PG Umuoji na egburia na gburu PG Umuoji na ndu Umuoji na ebodia no ya gburu PG na gbori oku na Abuja na ya chori je Abuja mbiko mbinye ego na ya jesere na ebe IG mere invite na Abuja ka abia kwuru na ya jesere bata ekewego the agent musi na agent egia minus ya munye bi agent minus at 500,000 ana eke agent ekwubo ụgwọ ana eke agent ana ekwubo kobo ana ekwubo ego na ka ana eke agent mwe were 500,000 naira tie kwele enwe na separate account nke ya asim na oga ya abata ruo taa ana post adam since almost 1 year people mu na ha nwe business ebe anu ndị na-eso m n'azụ big interest nyere m some money ife ebutechego mu na afọ okwu till date mụ na ụfọdụ n'ime ha ka na-agbagharị till date maka ndị a ka eji wee mee this video maka ndị a kịta ka eji wee mee this video ịghọtago ka e wee rie ha maka ndị a kịta ndị anyị gasịrị ya some money maka ha ka eji wee mee this video ma ọ nọ ya a result to this
Only that I believe that many people near Gumbo my follower that they love me so much. And I'm going to hear one. I'm on a one and go for one. Now these people give them my millions of naira. We put some days ago when I look at real estate also. Hana walk where actually Ianji Bane walk where I can real estate actually now when I'm happy to Umuoji. Now go beside the Messi girls. I'm on real estate job and actually say about because I work up balagi. These people are holding my money. Engineer their pig is a column. You know number is not that bug on a phone. It's a come now baby to meet Umunia. Umunia number and call to Concato and Cano Lagos. I put an Amoyan cow to against a post at him. Mathias Ezeaku Ejiofor for see window. Now to Yankum corners of them, Macamonamoni, Umuoji. Get it there for close to 1 year. I got down anything. Now engineer Meccan when you collect it to Umuoji. What's not a 2 years a chinedu? Now working a phone, you know, using my number, block on my number. Each millions of naira in account to people in your access bank. Each 500,000 in your own private account. Now but I goes on natural city gunny. Each the whole money you cannot pick my call. Now post them no gonna batata or gonna batage. Now, no estate also na build na actually the best state also here. So here in the Pulo Wabana, I know I get that. Estate also na flow batalaba number one, I'm we police. Me sue at court. Oh, hey, Mr. Police. 10 years I can be baba. 10 years I can be baba. Aboni boy pelo do ye bulldozer. E we go go ke be baba. Mala that you are risking your life. Name 5 million. Because nobody might put on the word be about forget. On the sense be about. I got this one make arrest. Name 5 million. You got then now, secondly, we're going to put the matter court. Open on a child, no, that I settle on. I'm not going to put that because no more Junior. Since some people are born, I'm a mother and go to go and no more. And when people go some gossip property, no more, no problem. Which in too much. Umuoji is on a village, you don't need 10 million. But we got on a Hana, neighboring village, and one and a Hana. So, the Iba of my Iba Mamma Tandumboch, but that's why I am well. Or patronize Baha. I'm not going to say ban and keep it in Lusso. Okay, I did. Umuoji about the record once need 10 million, no way to the consign. I'm a living witness. So, Pity Lusso, Numunia, Napi, my camera, me from Melon. Unuchi Degum, she's over 1 year. Millions of naira. Unuchitia, she's over 1 year. Millions of naira. Now, why are not powerful? Now, which will be a million. So, I'm not going to be a Kaisa to long. Then, a Kaisa to long. Real estate of Nigeria back, and I'm afraid the government go ready. Because, if I don't know, I'm here, then I will turn on a lawsuit. And I saw when the being usual. Then I just go in a court. And then I make sure that 10 years I can walk back. You go no one. So you work in a moon. Open a web and see this family. How would I be up one? No, I'm going to a lot and I'm number. I don't know, but I'm not be a phone. I will choke. When you go no dear and then. So I go and call them no. I'm going to for the hand of my going to listen a malon, the women see girls. The way they are here. The queer for their gossip, no food here. And I'm not a case I couldn't. My cambunita, I'm not going to my dear baby. My best I keep winning. I'm not to get you when it's play. I'm going to my dear baby. So I become too much, you know, Maka, and Nuhu. Naza's a chin, don't know, Kaleti to Georgia, Nepusio, 1 to 1 of them. Now when you come, Bronca, Manoruziano, I go back, I can boss also, it does a column. You know, you go on to a platform and do much. Have you said to long, Macoga, Bido, Umbunitoga, or to happen to Godia, or Gomadia Baby. So I'm borrowing them in a real estate, I can't. I have one or two in a real estate, and I walk where. Yes, never no. These people are holding my money since June. Last year, I got a payment slip. It's under here. Guy, smart criminal.
smart ekperima ka this guy ewo smart ekperima ọwụrụ na inwere ego inyelu ya maka na jekwo na-alụ ya ego na ọwụrụ nwere ego inyelu ya maka na jekwo na-alụ ya ego na ọsụkwa na-achagharị anya this one no be case now. He want to collect his 5 million naira. He never even start to sell the land. They deceive me. My happiness will not. So also gonna go to one neighbor. They take out your wound, they take out your wound. Ndo tunu ndo so nine. Meshilono. Makana ha mana nka. Weba isi we waiwaga. Ha mechiono. So also gonna go no here. Na kware. They defend what is indefensible. What is indefensible? And Oji only a bag and then you ego Kogota Hana naturally. And Oji only a bag and then you ego Kogota Hana naturally. Yeah? And Oji only a bag and then you ego naturally and that you ego natural. Ego they can die or 5 million Kahiri or 5 million Kahiri. This is just the beginning. This is just the beginning. Why you up there? Oh yeah,